Cinco. But then we were at that falls. Also, but then we would at that falls. Nobody we would have it go be. And then a bed on a chummy town of a child or up here, Delaware. I got the triple leg. Because I approach it, it's a must not check the Chepi. Yaji. Ina na mayo kukizalika okola. Ano chikishi sone cha hapo ni chapo gara lota. Ngwale kiti na kakuba jima kati. Ole kiga gaweta. Ogi me otu pasu. Mo mero otu pa. No hini tikiti de bwana. Atufushana. Obi wanne. Brothers. Obi wanne. Brothers. Obi wanne. Obi ha bawala unu makwa ndi nwe egwu a ha bawala okay keke ko egwu nka pito egwu nka na we egwu obi wanne social na Mumbai kwa kwa Nigeria Mumbai no India na we egwu iti na maka God of family okay po ke wona mele nke mbu me nke abu wa nke nka do wa ba do kwale dan number no bu skills kuno oh no lo kai hon bi do to then ya bu do to ke we great tv ha umo do ku pioneer of one social Mumbai ya ga ngure enjoy ha na ebito ihe ala otu ezo ofala na agwagi na ye the 2nd of December second of December 2018 that's from 2019 or 2018 all the day on I met her there na Timeless restaurant Mira Road Mira Road Mumbai India Uganda eba ndị a na-agwọ ọha n'eze ka ha mara na ya bụ oriri ọṅụṅụ egwu obi aṅụrị ndị ga-eti egwu ndị adotere m akwụkwọ adotere elotoshimara Osi na ha debe ma buga mukwa he ana kwa yigi na eba na ana brother le ogina brother we dijam na eba na achunta amunye wa hade tebe ga biko sire choro ginta pa imo he kama ko ko bi kama go kama nda debe ma ko hade tebe ma ko excuse ya no eba I ga bia na Mumbai on the 2nd of December 2018 na lisa bye ebu chapa ya waboya wona wa yigera ni cha eba mbane ya ko to godire na ma ha ofonye ni mendi onko mamo e kama pioneer odogu kodo afunwe no tanda umuaka asaba ni ndanna wori tucha leo kamkata okoro bi ugwu ajira na toto hapozu page mokele akuge hayo niezo obione social club Mumbai ndio ndo kwanza amo budo kwako ole Enugu state Jego acho wande na how would they do it? She now because I know how to go on. I just see why I get I want to delay for marriage. So, Chief Mandela Daniel
Ofokak na Mumbai. Onye lekile drobe phones. One na India. Onye abu the President General. Obi-Wan Social Club. Mumbai, India. Yana Odoziako ya. Why you could try ma? Odoziako. Jamu we go Odoziako. Why you could try ma? Lolo. Quincy. Olile Mandela. Ndị ba ndị eju baraba. Ịga ndị mmadụ. Ụmụ nwoke tozuru etozu. Ndị a gụnyere Maazị Aja Cyprian, Omemgbe Oji, Saipo, Vice Chairman of Obi-Wan Social Club Mumbai, India. Yana lolo ya, Odoziako Augustina Cyprian, Ndioma, ndị si Amaogudu Okpanku, nọ na Enugu State. N'ọzọ osokwere ndị a bụ ndị Comrade Emmanuel Osondo Osolive, Ojengwa, the Commander Secretary General, Obi-Wan Social Club International. Ebiakwe mmadụ dịka Engineer Aja Daniel, the Chairman of Great Ihube Okpanku na Mumbai branch, India. Dan Dollars, the Financial Secretary of Obi-Wan Social Club International. Enwe ndị ọwụ ịfụ ha maọbụ na akpọbere afọ onwekwa ebe a na-aga aga. Ndị agụnyekwa mmadụ dịka Okori Emmanuel Bright, Nwafọ Amago Okpanku, Enugu State, CEO of Great Okori and Sons Investments Limited, aka Government the Federal, Treasurer Obi-Wan Social Club India and Okpanku Development Union India branch, and United Progressive Club India. Yana Odoziako ya, Okori Agnes Nwaneka Nwanyị Mobidi ya. Onye ọzọkwa na-abịakwute onye a bụ Odogwa Chukwu, anwụrụ ọkụ, nwa afọ Amaogudu Okpanku, n'anya ofu onye nwere obi nwanne na Sopara, India, aka Mpempe Chief 1 na Mumbai, the able PRO of Obi-Wan Social Club International. Onye ọzọkwa na-esoti ya bụrụ IE Don Ifedichukwu n'aka aka ekpuchi ọnwa na India. Eze Omaogo na Mumbai, Vice President of United Progressive Club India. Ya na Odoziako ya, nwanyị Chukwu ji chọọ ya mma, Lolo Obioma IE Don Ifedichukwu n'aka. Ndị a bụ ndị Amaogudu Okpanku nọ na gịnị Enugu State. Onye ọzọ anyị bịakwutere na nke ya bụrụ Don Onowu Obi-Wan Social Club Mumbai, Emidon Akachukwu, aka Abafada, Obichiri ụzọ Emeogo 1 na Amaogudu Okpanku. Ya na Mrs. ya Chukwu ji chọọ ya mma, Teresa Uchechi, nwanyị mara obi dị ya. Onye ọzọkwa bụrụ Jesus Boy Nwa Chineke, Edison Nwachukwu, aka Nwa Chineke the Boy. Onye ọzọ a na-ekwukwa maka ya abụrụ Chukwu Stanley Njoko, aka Ezeji 1 of Mumbai, Chairman of Amaeze Okpanku na Mumbai, the Provost of Obi-Wan Social Club International. Ndajikwa ohere a na-ekelekwa igwe ha wee n'igwe nụ igwe Okpanku na mmiri ka nwa n'ọbụzọ igwe Okpanku, His Royal Highness R.A. Chukwu JP Akwa JP asị igwe a oge edika oge achịka ife ọ na-emebe ha mma. Ya bụ na igwe jide nke iji igwe asị gị jide igwe nkume asaa ya bụ ife ga-akpọtụ akpọtụ ndị a na-akwụkwa ọha na eze ọbụla unu bịanụ nyebe ndị Obi-Wan Social Club. Bịanụ nyere ha pụta n'oge ihe unu ga-eri dị unu ga-aṅụ juru eju ebe ọ bụ n'ọha na Mumbai, India. Pụtanụ n'igwe bịanụ nwa aṅụrị bịa nwee n'obi aṅụrị ụbọchị ahụ na the 2nd
of December 2018. Keboneme, where is the venue? Venue Kawukwa. Timeless Restaurant. Mira Road, Kenona Mumbai, India. Inechezokona. Piano that day. Unugejani Nubaro Unugi. Ekeresmate. Obi one day. Obi one day. Obi one day. Oh gosh. Obi one day, such a